Nriburu bụ isi Igbo the citadel ebe ihe niile bidoro. Anyị nwa bidoro nkọji, anyị nwa wepụtara ji, anyị nwa wepụtara ọzọ, anyị nwa wepụtara ichichi niile a na-echiri ala Igbo. Onye Igbo gọnọrịrị ndị enye bụ ala ọgara na zete mmiri. Ask your father, ask your forefathers. Ihe m ji bajubo ebe a anọ m ebe a esi ebe esi onye jechaje na-eme nchọpụta si na asị ya bịa na obi gị obi nwere bịa were ọfọ. Yes, nke a mere ọgwa ọnya n'ala Igbo fabialụ etu akafa si abịa ma ndị si ọgwa achukwu ma ndị si obodo ndị na-achọ abịa na nri ka ha zụ okwu na-egbu ezumezu. Mgbe a na m anabata ha dịka ụmụ m maka na enwere ụmụ nri ya ụmụ anyị mụta nri kano nri is not dead but enwere ụmụ nri ya ụmụ anyị mụtacha kwa na-abịa ka ndị Igbo mata na enwere ife bụ ụmụ na nri kpọmkwem nri na-ekwu nri bụ nri na-ekwu kịta nri bụ nri ka mbụ ịṅụọ m ihe ịnwụnyụ anya nri bụ nri na-ekwu bụrụ AKAJIOFO Igbo niile bụrụ eze ọdịnala na omenala Igbo gbara gburugburu nke mbụ na mbụ n'ala Igbo bụkwara eze ọfọ AKAJIOFO ewezi ebe a ga-asị na nri bụ nri si bata ebe na obodo nri ebe anyị na ugbu a ịma na mmadụ na-epu epu ịna-anya mmadụ history mmadụ enwere ndị si n'elu daa mmadụ na-epudu ka o megbuo ndị nọrọ nọtara ịgba ndị mbụ na ndị egede ndị na-amara ebe ha si ma si na anụmanụ bido transfọm ọ wee luo wee bụrụ mmadụ ị nwere ike ịkọrọ maka na ịma na anyị adịghị ede mana ndị ọcha na-emerịta dị ife kọrọ anyị abụ na anyị edere history so mụnwa m bịa kọwa na enwere ndị bịagoro nọdụ that 2000 or 3000 years before ndị esi ebe abọtụ na etu nsi nna m hasi wee gba m enwere obodo ndị n'ogbo tara ịgbado ka ndị adama na ndị mbụ na ndị egede imegwuva na ọkatago mmechi ndị si ebe a n'ebe a na-abịa emegwu abịa na-emekọta nwanne ndị bụ adịrị achala bụ ofu inekwa ifu na ngwe ndị sikwa achala bịakwa na nri ngwe ndị si obodo dị iche iche bịa pụta enwe first settlement, second settlement, third settlement and the fifth settlement. The first settlement bụ ndị nri bụ nri mechie the second settlement ha bata ndị ọtọta mmadụ akọwachi ihe niile etu nna m si wee kọwara m so that mmadụ etinye ebe asị achọrọ m mgbede nwere the third settlement ya the three villages mma bụ ndị bụ the aborigine bụ Adama ndị Adama nya ụmụ Diana na Ekwe na Ika. Second bụ Uruofo na Alọ Uruofo na Alọ. The third Diodo. Yes, that is the first earliest settlement. But that's the earliest settlement before the second batch that came from Enugu, the brother of Enugu, and Hana Azo power. The second settlers, the base in Nangumo Yileni, before they came down to we gave them our farmland called Aguku, is Uroji, Abadan, and the Obago. That is the last settlers. They call them Aguku. They call them Agukunre. So, but that name take over the town. As a child, where are you going to say Aguku? Aguku is the name of three villages in the kingdom. We remain attached to the Ezenre. Is the name attached to Ezen, the founder of the kingdom. So many books, that's why I say go to Amazon. Professor Tinwigwe, the man that lives in Philippines, that went for exile in Philippines, he wrote so many books about him. He wrote so many books about him. There's a lot of history. Go to and Google. Go to artificial intelligence and ask the early settlers of the kingdom. You will see everything. The Tinwigwe wrote a book, and those books are written. I can't remember most of them now, but the books are there in the archive, University of Nigeria and Nsukka. You know, there's a Nribunri, the earliest settlement. Nribunri, na-achịkọta ugbu a ihe m na-aghọta bụ na Nribunri bụ ha bụ the aborigines of the kingdom. Ọha bụ ndị mbụ bata a ga-akpọ
maka na onye ọpụna pụtasị jebe na nri nọọ ebe a ka Igbo niile si. Yes. Igbo niile o si na nri ka ewe ndị ọzọ bịara ha na ndị nri bụ nri wee mebezie ebe a niile a na-akpọ ana Igbo. Ife malụ isi nsụkọ gbara yalị bụ na Igbo dị omimi. Igbo ịma ntụchegbu Igbo. Mụ bụ nwa si na m ntụbe Igbo nọ na Igbo a ka mmadụ izizi Chineke ke na ala Igbo ma ọla Afrịka. Ịma na m abụgoro onye asị kpọta na m agwa gị nke akwụkwọ dị nke ndị nna nna anyị kọrọ maka ihe gbasara nri history ka na-ebreke gị down. Ode nwee leja ebe a sị na ayọn metin sọnte na mgbe ndị mmadụ bido metụ ayọn Igbo gbasalụrụ nne ama nkọcha nwa akụ Igbo ine anya Alọchukwu na-atụga but ine anya the history of Alọchukwu ntụga ma ntụga ha na-eme ịma n'ọwụ Kalaba ha bụ ndị Kalaba. Their culture and everything does not signify Igbo culture. Ọ na-eme ọkọnkọ na-eme ekpe. It's not any Igbo culture. Other than entrepreneur, they use long due to start selling to people. That's why they are very influential in Igbo land. So ka iji na-abịa na gbuo ihe ma yara akọwanwu. Ya ka m ji jụọ ịma na ihe butere dịka isi kọcha bụ na onye aka ije n'obodo ụfọdụ ije bịa na Igbo asị na ndị nke abụọ ndị ọbịa na ndị nke abụọ. Yes, ọ dị ebe niile. Ndị ọbịa na-aka awa anya take over the whole town. Ndị tadoka etu agụgụ si agụla eribata nri. They take over the town. Etu aka ọ dị n'obodo niile ndị ọbịa ka a na-aya ndị mbịambịa. Ndị mbịambịa na-ata ọkpa anụ n'ala Igbo. Both any town in Igbo land. Mana ọ dị mma isi na onye Igbo bịara abịa n'ala Igbo. Enwere etu esi bịa. Ihe akọwa ịchọ mma a sị na ekwedị akarị ụda agwa osisi eji wee tụ ya. Ndị ahụ na-agba aghara n'obodo wee tụọ ya esi meluo ife ịgwa ha ebe ha si. A na-agwa mmadụ eziokwu ka ọ wee nọdụ nwayọọ. Mana ikwube dịka isi kwuo onye ọbụla bịara abịa kama na-ewe ndị bụ ụzọ bịa n'ofu. Yes. Ewe ndị bụ ụzọ bịa n'ofu. Yes. Dịka isi na aborigin nri bụ nri na ha bụ ụzọ bịa ebe a. Yes. Ndị ọzọ bịabazie. Yes. Igbo niile bịara abịa na ọ ya bụ ka ọ pụtara. Mba, ọ bụrụ ịghọtara ife m na-ekwu abịa n'obodo enwe ndị nwe obodo ndị dị ala. Ghọta ife m na-agba gị agwara gị na onye ọbụla bịara enwego ndị eji mara obodo ya bụ ndị dị ala ndị nwe obodo. But ị ga-ajụwa m sị kedu etu ha si mee nsị na nwere ike bụ na ha bịakwula abịa. Ịghọtago enwere onye pụrụ ka o mee enwere onye pụrụ ka ahụ m oyi wite ọfọ so ajụgheli m ọnụ enwe ndị nwe obodo a na-enwe obodo enwe. But ịba jụwaja m na onye ọbụla bịara mba ya ga-abịa enwere ndị akpọrọ n'ala enwe ndị pụrụ ka elo mmadụ na-epu epu. Ọ bụ AKAJIOFO ka anyị na n'obi ya